Aga m make sure that ọ wụrụ sponsorship, ime ka ihe a ka ọ na-aga, ime invitation, ime everything. This colloquium ehiwela ya na Amụyi, ọ gaghị ada ada, ọ gaghị ada ada again. So ọ bụrụ ma anyị ga-emepere ya special team, special committee, anyị ga-ebido from tomorrow. Emechaa mbọ ụzọ na Sunday, from Monday anyị bido plan one for the next one. Anyị ga-eme ya dị bigger than this one. Ihe m na-ekwu na anyị ga-enyere ndị eze anyị aka hụ that ihe anyị hiwere ga na-aga n'ihu ọfụma. Ọ nkwa m na-ekwe ndị Amụyi, ana mụnwa ga-ewepụta onwe m, kpọtakwa ndị ọzọ bụ ndị Amụyi, ụmụnne anyị ndị na-anaghị alọta ụlọ. Anyị ga na-akpọ ha, ebe ọ na ha nọ, ha ga-alọta. Anyị ga-eme ya, ya wụrụ a ceremony. Nwa Amụyi ọbụla nọ anywhere in the world, o cheta this date, enwe ihe ọ na-eme, ya eme ya arrange so that ha ga-alọta. Ọ wụ ihe anyị ga-alike ka anyị achieve, so that wherever you are as Amụyi son, Amụyi daughter, ọ wụrụ a special day for you to come, abịa, anyị nọrọ taa, anyị nwere mmụta, because e nwere lot to learn. Ibe ihe gbasara culture anyị, oge m nọ na-aga through the brochure, e nwere landmarks, mmiri niile nọ n'Amụyi, ama m ha ncha, but today amụtara m ya. So ọ were learning, so e nwere lot for